bụ ụbọchị mba ụwa niile na-echeta olu ndị mba ụwa dịka ndị si asụ n'olu n'olu nke ndị bekee kpọrọ Mother Tongue Day, World Mother Tongue Day. Taa bụ abalị 21 nke ọnwa Februarị ka a na-echeta ya. Ya nwa ka m jiji ohere a na-ekwuru ụmụ Igbo okwu. Anyị nwa bụ ndị omenka app so mba ụwa dị iche iche na-echeta ụbọchị olu ndị, ụbọchị asụsụ ndị. N'ọnọdụ ya, asụsụ anyị bụ Igbo ka anyị na-akwalite. Anyị na-ajụ ụmụafọ Igbo niile ebe ọbụla unu nọ n'ụbọchị taa, dịka ị na-eso mba ụwa na-echeta ụbọchị taa, ị maara asụ Igbo? Ị bụrụ onye nne na nna, nwa gị ọ maara asụ Igbo ka ọ na-aghọta, ọ naghị asụ? Ị maara ede Igbo? Onye nne, onye nna, ị maara ede Igbo? Chetakwa na ọ bụrụ na ị na-anụ, ị na-aghọta, ị naghị asụ, aja mbele ka ọ bụ. Ọ bụrụ na ị na-asụ, ị naghị ede, ị maghịkwa na-ede, ihe ka fọrọ n'ime gị. Anyị ji ohere a na-agwa ụmụ Igbo ebe ọbụla unu nọ, ọ bụrụ na ị na-anụ na-aghọta mana ị maghị asụ, gbaa mbọ ka ị sụọ. Ọ bụrụ na ị ma asụ mana ị maghị ede, gbaa mbọ mụta ka esi ede. Ya nwa mere anyị ji hiwe ihe emume nke anyị kpọrọ Igbo Literacy Project, nke anyị gbakwasịrị ụkwụ na-akụziri ụmụafọ Igbo ka esi ede na ka esi asụ. Na nkụzi a anyị na-eme kwa izu, anyị na-agba mbọ ịhụ na anyị kerisịrị ụzọ enwere ike iji nyere mmadụ aka ịmụta ka esi ede Igbo bụ onye maara asụ, na ụzọ onye na-amaghị asụ nwere ike iji mụta ka esi asụ. Unu maara na ọtụtụ ụmụafọ Igbo taa bụ ndị a mụrụ na mba. Ọtụtụ ụmụafọ Igbo taa bụ ndị na-eto na mba. Mgbe na-adịghị anya, ọgbọ ụmụafọ Igbo ndị a mụrụ n'oge agha Biafra na ha agala. Ọtụtụ nne na nna ndị nọ n'ọgbọ a bụ ndị na-amaghịzi omenala nke ha ga-ama, nke ha ga-edusara ụmụ ha. Ya nwa mere anyị ji na-asị, enwekwe nke ka fọrọ gị n'isi, n'ụbụrụ isi gị, ị ga-edusara ụmụ gị, ị ga-akụziri ha, kụzikwara ha ugbu a ị ka dị ndụ, ugbu a oge dị. N'ihi na asụsụ na akụkọ ala gbasara Igbo bụ nke anyị na-ahụta dịka ihe na-achọ ịla ala maọbụ ịnwụ anwụ ọ bụrụ na anyị eme ihe ọbụla, nwafọ Igbo ọbụla. Taa bụ ụbọchị a na-echeta olu ndị, asụsụ ndị. Gbaa mbọ ka ịmụta ka esi asụ, gbaa mbọ ka ịmụta ka esi ede. Ya dịrị Igbo na mma. Ndewonu.